ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị EFCC si wee jide nne na nwa dịka fa si wee gbuo ojoro 64 million naira, nke bụ na ndị mmadụ nọ wee na-akpọrị nke nwoke anụnwa wee na-asị anya ya ka o si wee involve mmịa na ụdịka bizinesi anụnwa na o nweghị ike ime bizinesi a witi ata involve famili ya. Ọnya ka a nọ wee na-ekwuzi o wee bụ na ọhụkwa nke nwoke na-egwu ojoro na onye na-egwukwa ojoro bụ mamịa n'ọkwa mamịa bụ ife tinyere ya na nsogbu anụnwa. Ifeonu ya da ajụzi kịta kedu ka mmịa si egwu ojoro, nke bụ na mamịa gwuru onye nọ US ojoro ọ nọkwa na PH wee gwuo mmadụ ojoro 64 million naira. Bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife ti wee mee. Dịka emere ka ndị mmadụ mata n'oge Septemba 2024 na-enwere otu nwaanyị bikwa na US na afa ya bụ Mrs. Felicia Ike na ọnyanwa bụ onye kpọrọ Mrs. Ifeoma Joe na fonu wee na-agwa ya na ọ chọrọ ka onye fon nọmba man of God onye nke a na-akpọ Pastor Emokpai. Ọnya ka emere ka ndị mmadụ mata na ife kpatara Mrs. Felicia Ike jikwana wee na-achọ nọmba Pastor Emokpai bụ na o nwere nsogbu o nwere na US gbasara nwa ya nwoke na nwa ya nwoke na sibili ya na-anụ ọgụ, nke bụ na nwa ya nwoke egbuzikwana ya bụ sibili ya na ya na-anụ ọgụ. Ndị polisi wee kpụrụ nwa ya nwoke wee jee tinye ya na nga. N'ọnya ka Mrs. Felicia na-achọrọ pastọ ya ekpere ka o nyere nwa ya nwoke aka ka ọ pụtakwana na nga, na ọ chọrọ man of God siri ike na ekpere ya bụkwa na ọsị na ọya eme ome, ọsịkwanụ na ọya eme na ya bụ ife aya eme ka ọ kpee ekpere n'isi nwa ya nwoke ka a ghara ịtụ ya nga o burugodu na o jee n'ụlọ ikpe ka a ghara ikpe ya ikpe ọchụ ka a si anya naba n'ụlọ befa na ọmaghị ụma wee gbukwanụ mmadụ. N'ọnya nwa bụ ife nya bụ Mrs. Felicia na-achọlụ Pastor Emokpai ka o kpekwanụrụ ya ekpere. N'ọnya nwa ka ọ na-akpọrọ Ifeoma Joe ka ọ natara ya nọmba pastọ. Ifeoma Joe wee gwa ya na nsogbu adịghọ na ọ ya enyekwana ya nọmba Pastor Emokpai. Ifeoma wee were nọmba wee nye ya wee gwa ya na nọmba Pastor Emokpai, nke bụkwana na ya bụ Mrs. Felicia na-akpọkwana ya bụ nọmba. Ọkpọ man of God epikie fanaba na-akpa nkata mana amazi na Emokpai bụkwa na onye na-epiki ya ka o nwere pastọ ọzọ bụkwa na onye na-epikikwana ya bụ nọmba, mana ife a na-achọpụtazi bụ na onye na-epikikwana ya bụ fonu bụ Mrs. Ifeoma Joe. N'ọnya nwa bụkwa na ife na-aza ya bụ fonu asị na ọ bụkwa na Pastor Emokpai. Wee na-akọwa na Ifeoma Joe anụnwa nwere fonu na-abụ o nwee sim kaadị na-abụ o wee were ofu nọmba wee nyezie Mrs. Felicia. Mrs. Felicia kpọọ na nọmba nke ahụ o pikie wee chenjie voice ya asị voice nwoke ọ bụ okwe na o nyere nwa ya ka ọ zahụ n'okwenye nwa na-eme ife niile anụnwa nwaanyị a bụ toto ga-aga. O wee bụrụ na mgbe ahụ Felicia na-akpọ n'okwu opikie ọ gwa ya na ọnya nwa bụ Emokpai na ya gwa ya ife bụkwanụ nsogbu ya ka ọ sọlvụkwara anya bụ problem. Onye nke bụkwanụ onye nke nọ US a na-akọrọ Ifeoma mkpa ya. Ifeoma a na-agwazikwana ya ife ọ ya eme asị na ọnya nwa bụkwanụ spiritual father. Ifeoma wee gwa ya na ọ ya eweta 900,000 ka e wee so osidi n'enu ọta ka Chineke wee na-ejegodo ọgụ. Onye nke bụkwanụ Felicia wee sendị ya 900,000 nye Ifeoma, nke bụkwanụ na ya bụ Felicia bụkwanụ onye na-achọ aka Chukwu ka Chineke bịa zọpụtakwana ya na nsogbu nwa ya nwoke tiile onwe ya n'ọkwa ya ka o ji wee sendịrị anya bụ ego. Wee na-akọwa na between Septemba 2024 wee ruo Disemba 2024 na ya bụ onye nke nọ US esendigokwanụrụ Ifeoma 64 million naira. Ifeoma n'odoyi ike na-eti abụra kata abụra. Felicia na-akọwa na ụfọdụ bụ nke ọ sịrị ya nyasa osidi, ụfọdụ bụrụ nke ọ gwara ya nyasendị ya ka e wee mee special prayer, ụfọdụ bụrụ nke ọ gwara ya na ya weta ego ka ekpe ekpere ọ ya abụ ahapụ nwa ya nwoke ọ pụta na nga ebe nwa ya nwoke na-arụ ọrụ ka a ghara ịchụ ya ka nwa ya nwoke bidokwa ọrụ n'isi ebe ahụ. E nwere nke ọ gwara ya nọ spiritual settlement maka ndị American detective ka a ghara ịfụkwanụ nsogbu niile nwa ya nwere wee kpee ya ikpe. Nwaanyị a bụ ekperima ọjọọ. Onye nke bụkwanụ Felicia na-ese ndị nwaanyị wee na-akọwa n'okwu oge ọbụla Ifeoma tetara ụra ọ kpọọ ya na fonu na ya weta ego ka a ghara iti nwa ife na nga, na ya weta ego ka emee spiritual cleansing, na ya weta ego ka nwa ya na-arahụ ụra ọfụma, na ya weta ego na o kwesị ego wee weta 64 million. Wee na-akọwa na ka nwa ya nwoke bụzi Chima si wee banye na ya bụ okwu ubo na akaụntụ nọmba ya ka mami ya nyere onye nke nọ US wee na-ese ndị ego niile ahụ. Ndị mmadụ wee na-ajụ ọ na ọ jụghọ mmịa kedu onye na-etinye ego a ebee ka ego anụnwa si wee na-abata, mana a na-akọwa na ndị EFCC achọghị ịma na ifefa ma bụ kedu akaụntụ ego bara kedu onye akwụghịrị ego feje buru unu rizikwa n'ime ụlọ nga unu a na-akọwazifa wee na-anụ. N'ọkwa ya ka emeziri ka ndị mmadụ mata na ya bụ Mrs. Felicia n'ọdụ ka ọ chọpụtazi n'ojoro ka a na-egwu ya onye mana nwa ya o jeziri ụlọ ikpe wee were nga wee mawa ya isi
ike ahụ ofu a na-afụzi ya ọsị mba oke ka ndị pastọ ya esi wee gwu ya ojoro na fa ya enyechi ya kwu ya ego ike ọ na-akpọ nwaanyị ka nwaanyị nye ya ego ya ike nwaanyị ahụ azazi foonu ma nwaanyị achọpụta na nwa ya nwoke ejegokwa n'ụlọ ikpe na-atụrụ ya nga ike o were ya bụ sim kaadị gbajie ya bụ nwaanyị nọ US wee were kọnekshọn ya wee kpọọ ndị EFCC kpọọ ndị polisi wee were akaụntụ nọmba Mrs. Ifeọma nyere o ji akwụ ya ego wee nyefa wee werekwa ya bụ fon nọmba o ji akpọ Mrs. Ifeọma wee nyefa ndị EFCC wee tresi anya bụ akaụntụ nọmba ọ na-akwụnye ego n'ọkwọntụ a ka esi wee jee jide Chima mana a na-akọwa na ego adịrọzikwa na akaụntụ ahụ na Chima na nne ya afịacharigokwa ego na ferigokwa ego enyere fanya mmụọ ego ime mmụọ na ferigokwa ya Chima wee kpọọ ọnụ nne ya aka na-abụ wee ghọọ nya na nne ya otu aka na kịta na fanụkwa na kọstọdị ndị EFCC ndị mmadụ wee na-asị kedu onye ya atọ ụta kịta anụnwa ọ na-bụ onye nke bụ Felicia nọ US akparị ọha n'isi nwa nwoke nụrụ ọgụ gbuo mmadụ ya hapụ ka ndị ụlọ ikpe kpekwana ya ikpe ị na-achọ pastọ ya ekpe ekpere nya pastọ kpezie ekpere mbọsị ahụ ka a sị na ikpe ya abụrụzi ikpe ya ka a sị na o gbughozi mmadụ nwaanyị bụkwana Ifeọma wee na-achọpụta na ị na-achọkwanụ melakorodo ọsịsọ ka onye kwana onye ike n'ibu ego na-achọ ebe iyi aghanye ọ chọọ ka ọ nabiri n'ugwu nke ya nụ onye ma mgbe agụ gụbara nwaanyị onye azinyere nwa onye jee nụọ ọgụ ya gbuo mmadụ kedu ife a ga-ekpe n'ikpe nke a biko nụ ebee ka nwaanyị esi wee wetakwa ego nwe ike o richago ego ọ ya agbọ n'ego n'ime ụlọ nga ya na nwa ya nwoke owekwanụ n'ụzọ ndị mmadụ esighị okwe na egwu ojoro na nke ikpeazụ a ọgwa agụụ na-ebute ife niile religion na-emego ụfọdụ ndị mmadụ famazi na-enwere ụlọ famazi na-enwere gọọmenti ọka ụnụ fụ ka ụfọdụ ndị pastọ si ebuba apụta na-asị ebe ka fa si enweta ego ụnụ afụgonienu ọ bụrụ ezigbo pastọ ka ọ kpọrọ kịta ọ na-akwọ taiti na-esi osidi a na-atụ ya mmanụ nsọ na-eti mmiri nsọ na-ekperi ekpere na-ejeri ya mountain ohe ego na-apụ okotorigba